Gọọmenti Anambra steeti na ndị Ogbo ha na-ejikọ aka n'ọrụ mmepe achịkọbago ọgbakọ ọmụmụ ihe mkpụrụ ụbọchị abụọ ebe a nọ wee hazipụta atụmatụ ọrụ dị oke mkpa maka etu a ga-esi wee hazie anaka ikepụta ihe ka ọ bụrụ akwa akwụrụ na steeti a. Ya bụ mmemme nke akpọrọ Anambra State Creative Economy Consultative Value Chain Mapping abịago na njedebe n'Ọka. O nwere ndị nnọchi anya sitere na ministri dị iche iche, dipatmenti na ejensi ebe ha nọ wee tinye ọnụ n'okwu banyere ịmapụta anaka dịgasị iche iche na akụnụba ikepụta ihe dịka onyonyo fim na onyonyo vidio, ịkwa akwa, ime modeling, imepụta egwu na ikesi ya, tinyere ịdị na-ekepụta ihe mmemme dị iche iche. Chibụzọ Obidike, onye nta akụkọ anyị, wetara anyị akụkọ a ka anyị sonyere ugbu a. Ka ọ na-agbape ya bụ mmemme ka onye kọmishọna na-ahụ maka omenala, ihe nkiri nakwa ejije bụ Maazị Don Onyeji kwuru na ya bụ ọgbakọ bụ nke ga-enyere steeti gọọmenti aka n'ime ọfụma ma wepụtakwa ebumnobi ha. Maazị Onyeji gakwara n'iru ma kọwaa na ya bụ mmemme ahụ bụ ndị bịara ya bụ ọtụtụ ndị eji okwu ha agba izu, ndị nnọrọ onwe, bụ nke ọ kọwara na ya bụ amụma nke ha bụ n'obi bụ nke ga-eme ka Anambra bụrụ ebe obibi. Ọ gakwara n'iru ma too ya bụ njikọ aka ndị Technology for Social Change nakwa ndị Development Tech for Days ma kwe ha nkwa na ya bụ njikọ aka nke gọọmenti ha bụ nke ga-amịta ezigbo mkpụrụ na ya bụ ọgbakọ. Onye isi Researcher and Policy Manager nke Tech for Dev bụ Maazị Emmanuel kwuru na ya bụ amụma ha bụ inyere ndị gburugburu Afrịka ọzụzụ mpụrụ iche nke ha ga-eji na-ewebatakwa ezigbo ihe nakwa ọrụ mmepe site na ya bụ nka na ụzụ ha. Ọ gakwara n'iru ma kọwaa na ya bụ iwu nke enyere ha bụ nke ha ga-eji wee kwalite ọtụtụ ndị mmadụ site na igwe nzirikọta ozi wee mee ka ndụ ha bụrụkwa nke ga-abụ ihe ọgbanwe. Ọ kọwakwara na Anambra steeti bụ obodo eji ihe dị iche iche nakwa ihe ọma wee mara. N'okwu ya na mmemme ahụ ka onye Research and Policy Lead Tech for Dev bụ Nwaada Victoria Oletu kwuru na ụlọ ọrụ ha bụ nke ga-eweta ezigbo ohere inye ọtụtụ ndị mmadụ n'ịlụ ezigbo ọrụ nakwa ihe gbasara ọrụ aka. Ndị bịara mmemme ahụ bụ ndị ekebiri nkeji na nkeji maka ịkọwapụta ihe a ga-eji wee mee ka ya bụ ọgbakọ bụrụ nke bịara n'uju.